Kọmishọna okwu ahụike dị n'aka bụ Dr. Famobidike Enyefego ma bunye akụrụngwa dị iche iche ọnụgụ ya nọ na ndị kwuru ndị naira ebunyere ndị Enugwu-Ukwu General Hospital ma nke sitere n'aka Anambra State Health Insurance Agency ASHIA. Mmepe ya bụ ebe anọ bụ nke emere na ebe n'ụlọ ọgwụ adị na kansụl Nchekwa na Anambra State. Chibuzo Okoye wetara anyị akụkọ a. Make it to be a good success to serve our people. I bear my commission to Jesus. Amen. Akurungwa ndị ahụ ASHIA butere gụnyere ndị a akụrụngwa nke akpọrọ Automated Chemistry Analyzer n'ọnụ bekee nke ji aka ya arụ ọrụ nke ọma na-enweghị ka mmadụ si enyere ya aka, nke akpọkwara Automated 3-Part Hematology Analyzer nke na-enene ọbara mmadụ, nakwa nke akpọkwara Electrophoresis Machine nke eji enene nke oyibo kpọrọ Genotype, nakwa igwe ọkụ solar nke dị 7.5 kVA. Mgbe ọ na-agbape ya bụ akụrụngwa ka dọkịta Obidike mere ka mata na ihe ahụ ụlọ ọrụ ASHIA mere bụ etu gọọmenti nke gọvanọ Chukwuma Soludo nọ n'isi ya si chọọ inye ndị bi na steeti a ọgwụgwọ bụ ịgba site na iji akụrụngwa kasị mma wee na-alụ ọrụ. Ya bụ onye kọmishọna gara n'ihu wee too onye isi ASHIA bụ dọkịta Onyemaechi maka nnukwu ọrụ ọ na-alụ. Onye ji ọkwa managing director nke ụlọ ọrụ Anambra State Health Insurance Agency bụ dọkịta Simeon Onyemaechi mgbe ọ na-ekwu okwu mere ka mata na afa ji ụzọ kacha mma nke esi alụ ọlụ na imekwa ka ejiri ego pere mpe wee lụpụta ọlụ buru ibu wee mee ihe ahụ nke o kwuru na ọ nọ na agbata ịtọ ya, ma kwue na ha tiri ya bụ igwe ọkụ sola iji hụ na akụrụngwa niile ahụ bụ ndị na-alụ ọlụ gbanyụ ma ọkụ latrik ọ dị ma ọ dịghị, iji hụ na ndị niile bụ ndị debara aha ha n'otu ASHIA nakwa ndị bi n'akụkụ ebe ụlọ ọgwụ ahụ dị bụ ndị na-enweta ọgwụgwọ bụ ịgba. Mgbe ọ na-ekenezi ụlọ ọrụ Anambra State Health Insurance Agency maka ya bụ akụrụngwa ha butere, ka onye isi ụlọ ọgwụ ahụ bụ dọkịta Frank Ifeneme kwara nkwa na ha ga-eji ya bụ akụrụngwa wee lụọ ọrụ etu ọ kwesịrị. Site na Enugu General Hospital nke dị n'okpuru ọchịchị Njikọka, aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.